n'ihe kele Igbo agbụ bụ ihe anyị na-akpọ osu amado na ọbasị na ndị nke a bụ ndị nwe obodo na ndị nke ọzọ bịara abịa ọ na ha bụ ohu mana tutu nwa onye Igbo malụ ya bụ ihe bụ nke a kpọrọ caste system bụ nke mere originate completely n'ụwa niile bụ ndị bozo practice bịa bụ the present day Asia, India to be precise. Ọ dị mma ndị be anyị, ọ bụ ọzọ Chimereze ka ị na-ekiri oke dibịa n'ụgbọ ọka. Ọ bụ ya bụ ọzọ echibe eziokwu eze nke mbụ na mbụ n'obodo Enugu. Oke dibịa bụkwa ya bụ onyeisi omenala n'ụgbọ ọka. Anyị ekene gị ọzọ. Ọ dịkwa gị na matizi anyị. Ọ dị matata ịma na ikwe ma ibezi ya. Gịnị mere na ndị Igbo nọ otu ha si nọrọ ugbu a? Ihe ji ha, ihe ahụ miri emi butere na udo adịchaghị n'ala Igbo. Ọ ya ka anyị si ka abịa maka na onye na-amaghị ebe mmiri si maba ya, ọ gaghị ama ebe ọ ga-esi wee bee. Nje dịkwala ụlọ na mma. Asị m Igbo kacha anụ. Igbo nwori anụ. Igbo birikwe no. Aka m bụkwa ọzọ Chimereze Chimereze n'ụgbọ ọka. Mụkono na n'onu ya. Na ajụjụ ị jụrụ ọ bụkwa na ezigbo ajụjụ m ji wee ọtụtụ oge mkpọ gị ezi nwa afọ Igbo maka ọtụtụ ihe niile ị na-eme na midia bụkwa ka ọ ga-esi wee banyere anyị bụ ndị Igbo na ka anyị ga-esi wee nweta ihe anyị furu efu wee bajụọ ajụjụ ata ọ dị ogbu mana anyị ga-esekọta ya n'enu ga-enyekwanụla anyị aka inwe ezi nghọta na ya bụ ajụjụ. Ihe kele Igbo agbụ bụ ihe ndị be anyị kpọrọ mgbamgba. Mgbamgba bụ na mmadụ bụ ofu na obi bụ ofu, o wee luo nwere ihe mere obi anwa ọ bụghọzi ofu, obi nwa onye Igbo abụghọzi ofu, ọtụtụ afa wee nwee ike wee batabazie. Maka ọ ga-adị mma na anyị na-asị ndị mbụ na ndị egede na mbọsị bụrụ gboo. Enwere m ike nsị gị na ọbụla akụkọ m ga-enye gị kịta na onye ọbụla ga-aga for research ya nwee ike dig to 12th century bụ ebe nsogbu a na welu bido n'aka ndị eyalameya bụ ndị ọcha, mana m ga-edebe ya n'ụzọ ị ga-eji wee ghọta ya maka m ga-akpọkana gị taata kpọmkwem na ihe kele Igbo agbụ bụ ihe anyị na-akpọ osu amado na ọbasị na ndị nke a bụ ndị nwe obodo na ndị nke ọzọ bịara abịa ọ na ha bụ ohu mana tutu nwa onye Igbo malụ ya bụ ihe bụ nke a kpọrọ caste system bụ nke mere originate completely n'ụwa niile bụ ndị bozo practice bịa bụ the present day Asia, India to be precise. Mana in as much as anyị digigolo into the past wee malụ ihe nọ on ground wee wulezi ya bụ eziokwu wee pụta, ọ bụla ihe ọya bụrụ ọ bụ na m break begulu gị anyị toto anyị ewee ezi nghọta n'ọya ka m ji wee chọọ inye islip to you over maka na ọtụtụ ndị Igbo makwana ya maka na onye ji wee chịkọtakwa uche anyị. Ihe nwa onye Igbo na-eme during those era of civilization m ga-eji wee bazie gwa gị ebe ahụ obi nọ wee mebie, eji woziela afọ ahụ ha na-akpọ wee kpọjazie dị afa, imisuzie dị afa, ọ bụzi ihe ọ pụta na mbụ ka ọ pụtazi and m ga-ejizi ya wee maa atụ. Oge ndị ọcha bịara binye were tụba alụlọ wee nwee nchetakwa afa popu anwa na Vatican City. Ihe o mere bụ ihe a kpọrọ Universal Declaration, ya ka onye ọbụla bụ ihe ọbụla bụ ukwu mmụọ abụrụ ụdị mmụọ ka ha na-efe, o wee nye iwu ka a ga bibibe ha gbube ndị ọbụla nọ na ya
nyebe ha forceful conversion. Onye ọbụla kwetezie na ya esoro ụzọ nke Christendom, ọ bụrụ ya bụ na ha eritego ndị nke ha nwe n'uru. Oge ahụ ka a na-anwụko ndị nke ume dị wee na-akpọga ebe dị iche iche wee na-alụ ọrụ bụ ebe ohu na wee bido bụ slavery. Oge ha na-eme ya bụ ihe, ndị nke anyị na-akpọ present day Arab na-emekwa nke ha. These two agenda bụ ofu ihe ka ọ bụ, mana in different name ka eji eme ya. Ndị nke a na-eme nke ha n'afa Islam, ndị nke a na-eme nke ha n'afa Christendom. The Portuguese bụkwa another driver bụ ndị na-aga eme sure ihe anyị kpọrọ slave routes. O wee bụ na the Portuguese ebugolu ndị a ụzọ wee bịa bata into this coast site na ụgbọ mmiri na ọ bụ ụgbọ amara bụ nke epepe. Oge anwa nwa onye Igbo amalụ ihe dị iche na arụ ya, o wee fụzie onye dị iche bụ ka ntụtụ nwa onye ọcha ji adị na ka arụ ya si welu dị, wee fụ na ọ dị iche na ndị niile ya na-afụ. O wee tie wee si ụmụnne m bịafụlụno na mpaghara ebe a niile a na-asị bịafụlụno. Mechezi ọbụla ya bụ ihe ndị Portuguese delu wee nye mụ na unu asị Biafran territory. Asụsụ anyị sụrụ bụ ihe anwa, ọ bụghị afọ anyị. Mana today anyị emego ihe anwa enyere anyị bụ afa, ọpụhoduo ya na ya bụzi afa nwa onye Igbo. Anyị ezọbazie ya ka anyị nwee Biafran nation and all that. Mana ihe anwa abụla afọ anyị, ọ dụghị organic. Afa onye na-agafe agafe wolu welu nye anyị. Otu a ka o si wee dụrọ ihe mma atụ ma m ji wee gaa nye gị ihe anwa. Oge enwe Igbo, mụ ga-asị gị na Igbo nwelu ihe dịka 5 layers or type of governance or civilization. And n'isi ya enwelu ndị anyị na-akpọ bụ ndị nke na-anọ n'okwu mmụọ, bụ ndị nke anyị na-akpọ ndị osu. Ndị osu by right bụ high priest, ndị nwere ike dị ebube, ndị na-enwe communion with nature. Ha na-ebupụ n'ekpa ebe ahụ ha na-anọ welu na-agọ mmụọ, na-agọdo ihe na-eme n'obodo. Ọ because na ha achọghọ to be polluted by mind. Ha na-anọkarị ha na mmụọ na-enwe mmekọrịta. E wee bụrụ ndị na-edikteti ihe na-eme na ọ bụ ihe gaji ime wee nye ndị eze ndị ọzọ. Ọ na-abụrụ ọ bụrụ na-enwe ka o si welu dị, ọ bụrụ ha ka a chọrọ wee pụba. Kedu ihe eji achọ ha apụ? Ọ bụ jos na ịkpọ ya na ọ bụ ha nwa bụ ndị na-agalụ mmụọ ozi. Ọ dụghị enough. Osu originally ọ bụ gịnị? That language tata ka a na-akpọ professors. Ndị nke onyinye okike nyere onyinye ịmara ihe gbasara agrikọlchọ ka a kpọrọ osu ji, a ka na-azị ya n'afọ luo tata. Ọ bụghị maka na ha bụ osu ji na ọ bụ ndị osu ma enyi a na-azakwa dịka obodo. Enwere ọtụtụ ngalaba dị iche iche. Nwa osu igwe, enwere ndị osu mmiri bụ ndị nke ị na-alụkwe n'ime nke ha bụ ndị na-eme ya kpọzie ndị nke na ha ndị nke a bụ ndị na-agalụ mmiri ozi bụzi ihe a kpọrọ ugwu mmiri. O wee bụrụ ezi nwanne m nwoke, oge ahụ niile a na-enwe this term dịka o si wee doo anya dịka anyị si wee malụ bụ ihe anwe ka anyị ji ndị a bụrụ ndị dolo onwe ha nsọ na bụrụ. Ọ bụrụ na enwere onye a na-emegbu n'obodo, ọgbakọ na okwu mmụọ ọbụla nke ị nwere ike ịkpọta ata tempụl na ọ bụ alụsị bụ the true meaning bụ alụ kwụsị. Maka na ihe eji edebe ebe mmadụ na okike ga na-akpakọrịta bụ ka ihe ọbụla bụ alụ daa dị niile. Mana nwa onye ọcha ma akpọlu ya n'isi, o wee gbibiri ya kpọọ ya alụsị. Alụsị by right dịkwa iche na idol.
idol bụ na epichara ihe enweghị ume dị ya, enwebeghị ihe ọgụgọ dị ya. And m ga-edokwe gị anya ihe m ji wee sị gị ihe ọgụgọ dị ya. Ndị a niile bụ ndị ahụ akpọrọ ndị na-agọ mmụọ. Ịgọ mmụọ, ọtụtụ ndị be anyị nkịta na-afịa ndị ụka na-eme ka anyị malụ na onye na-agọ mmụọ bụ na idol worshiper. Ọ bụghị eziokwu. Mana ọ bụrụ na ịkọwa ya efu na ọ dị na afa ha nwa dị n'ime asụsụ anyị, kedu ihe bụ asụsụ anwa? Ihe ọ bụla ịfụrụ adị igwe, adị mmadụ na-abụ na ọkarịa welu na-eme bụ ngọ ọgọ. Ọ ya mere ihe ahụ eme mgba ndụ na ọ bụrụ na ihe adịghị ịbụa ịgba, mmadụ nwere ike isi anyị na ọkụkọ a na-eshi ibe ya, na ọkụkọ a na-agba ọkụkọ ibe ya, na nkịta a na-agba nkịta ibe ya. Ha na-abụ gakọtalụ ọnụ maka ịmụwa nwa bụ nke a kpọrọ mmekọ nwoke na nwaanyị. Ọ bụ maka ọ bụ na ndị enwebu ndị ya na mmụọ na-emekọta ihe a kpọrọ ha bụ ndị ọgọ mmụọ. Ọ bụrụ na m bịa nnọọ nwa gị kịta, abụ m ọgọ welu nye gị dịka ọgọ m bụ wee nyere gị. Adị m redi ịbata be gị oge ọbụla m ji chọọ. Ị na-agafekwa na ịbata be m oge ọbụla iji chọọ. Maka gịnị? Na mụ na gị nwee ezi mmekọrịta, na anyị dịkwa iche, mana anyị abịago bụrụ ofu site n'ihe jikọrọ mụ na gị. Ọ ya mere na oge anwa na mmụọ na-abịakwanụ be mmadụ nọla na ụta ịmamakwa na ọ bụghị mmadụ ibe gị, wee kụzielu gị ọtụtụ ihe. Ndị nka na ụzụ bụ ndị ị na-afụ ihe a, ọ impreshọn, ọ mmụọ na-edu ha ije. E wee mebe invenshọn gbasara ogene, mma, ọgụ, tutu nwa onye ọcha wee bịa. Anyị amagolo ebe ayọn ọ dị, maka na anyị na mmụọ bụ ndị bụ ọgọ anyị na-abịakwute anyị n'ịkpa na-akụziri anyị na-ekwe ebe ihe dị ụtọ dị. Gị gaa ebe dị ụtọ na ị ga-enweta ya, na igwube ana na ị ga-afụ ya. Melụ na anyị amagolo ihe bụ igwe. Anyị wee nwee ike wee lụba akwa nke onwe anyị, ụfọdụ na-akpọ kpụmkpụm. Anyị enwebego wivin tutu nwa onye ọcha abịa. Mana iji wee na-echieta azụ na ịmago na ihe a memory lane go too large, na ọmụ na-eweta ya na ngem na ngem. Ndị enwe niile ya na mmụọ na-akpakọrịta gbasara ihe gbasara agriculture bụ area of their specialization. Akpọọ ha osuji, nwa osuji. Ọ pụtalụ na ọ bụrụ na esi na osu bụ complete slavery by the time and language ahụ ya na-anụ nwa onye Igbo na-asụ. Enwe onye bụ ohu welu nye ji? The answer is no. Kama na amamihe ya zuru oke gbasara ka eji akọ akụkọ, maka na ji bụ the king welu nye nne ọbụla dịka anyị Igbo chi welu dị. Mmerụ na oge ị ga na-abụta akpụ bụ nke ka bịalụ nnyaa, bụ nke sikwa n'aka nwa onye ọcha welu bịa through the Portuguese, ma ọ fụlụ elu bụ nke akpọrọ pọpọ, and so many other ones bụ nke bịara abịa. Ji anọgolo ọnọdụ na ya na-ede ada azụ awara, maka na ọ bụ eze nni mmelụ. O ji bụrụ oge ọbụla na mba niile dị iche iche na ndị Igbo ewepụta oge eji eme emume ji, iji wee kene the fertility god, bụ the reproductive power of nature, bụ ndị na-akụziri ha na-ekwe ka ị ga-esi wee kụọ akwụkwọ a, na-ekwe oge ị ga-akụ akwụkwọ dị ụta o wee nwee ike wee mee. So ha wee do highly inclined about agriculture. Ndị nke bụ ndị nke na-eme dịka ndị ka anyị nwere ike ịkpọta ata asị gị na nke a bụ astronomers or astronomers. Ịbịazie ihe ndị Igbo bụ ndị na-ene anya n'elu wee na-afụ ka ụwa si aga na ihe gaji ime. Tata ndị ọcha ka esi weta ya akpọba gị ya weather forecast. Mana oge ahụ ọ dị, nwa onye Igbo na-agwa gị site n'ihe ọ na-afụ n'ikuku na kpakpando, na-ekwu ihe ga-eme n'arọ na-abịa, na nni aghara emekwa ọfụma. Ama mechaa ọdịo na-anwa asị gị na ọ ga-emekwa ọfụma, mana na-ekwe ka ọ ga-echido na mmiri ga-akarịkwa na mpaghara dị otu a. Ihe a na-akpọ ndị anwa bụ dimkpa. Dimkpa anwa bụ gịnị? Di kpakpando, dimkpa
ya ndị dị highly inclined about the universe. Igbo ọbụla bụ ihe na-esogbu gị bụ ọya ụfọdụ pụtara amarụ ka esi eme ha, ọ ha maka ha na-agakwulu jụọ ha ụdị onye dị ụta ka esi eme ya, ha nwee nebe anya sị gị na solution ọ maka na ha nwa na mkpa ahụ iji bịakwute ha na-adụ resolved because enwere ihe niile ọbụla nọ n'obodo a nọ n'ime ụwa a enweghị replika n'elu na ọ bụ ka esi eme ya, na nsogbu mmadụ bụ ịmata enwebụ na gị na mmụọ ga-erikobe nwụba gọọgọ mezilu na gị ma ịkpọ ha oku bụ ya bụ na ị na-agọ mmụọ. Ikpo okwu ahụ ọ bụ gị ọ declaration ọ bụghọdụ prayer bụ na ị na-aya ayọghị ihe inwelo, mana ọ bụrụ na mụ na gị ra gị nwa bụrụ mmụọ mụ abụrụ ọkala mmadụ ọkala mmụọ, mụ na gị na-enwe communication ada m ayọ gị biko m na-enye m na-adịkle inekwa ihe ọ bụ ya bụ na onye Igbo na-aga ọfọ. Anyị na-agakwa n'obele ka enwe ike wee ghọta ihe anyị na-ekwu. Ote ka o si wee baa tutu nwa onye ọcha wee mejie wee buzie elu nsogbu ya wee bịazie n'uju ya, anyị ama agazi break bezie down maka want of time. Ọ dị mma maka oge ọzọ. Ihe mwa na-aghọta bụ na ihe osu a abịa jiri wee na-ekewe bụ na ọ bụrụ ajọ ihe. Osu ọbụla eji ihe na ya bụ ndị m ga-asị gị ndị edolu nsọ n'ala Igbo bụ ihe ha bụ ndị na-anụ onu okike na-adụghọ polluted. A na-asị gị na ihe a dị set aside n'ọdụ sacred, ọ ndị dị sacred, ọ ngozi pụrụ iche ka ha bụ, maka na ọ bụrụ na ha mee declaration na enwegodo onye aka ji ọgbakwulu ha nwekwuo ekwe n'obodo duru mmadụ wee dugarie si onye ọbụla na-akpagbu onye a n'aka mmụọ abatagokwe n'ebe onye a nọ, na ọ bụkwa na unu megidezie ya na unu ga-afụkwa na ọtụtụ nsogbu ga na-abịa. Ọ dị ka ihe a sịrị gị n'akụkọ nke akọọla anyị n'akwụkwọ eji bịakwute anyị gbasalụ Ken na Ebel. Abịa mechie gwa gị na ya bụ onye bụ okike ha na-akpọ afa bịalụ mechie dee mmadụ ihe n'enu isi na ọ bụrụ na onye ọbụla gbuo ya na 7 life will be taken in revenge. Akara amụ ifulu edole onye a maka ihe ya na o metelụ iji wee mee ihe ụfọdụ bụ ya mere eji asọ ka aghara igbu ya because nobody want to bear that rot. Onye na mmụọ nwegolo ọgbụgba ndụ gogolo ọgọ imekpee ya arụ ya bee akwa, a na-agwa gị na a lot of heavy nemesis will fall on that person. Maka gịnị? Ohu ahụ emechizi wee kpọbazie na ha abụrụ ohu, na ha abụrụ messenger of this messenger of that. Ọ bụghị ya bụ the true terminology. Ọ maka na ha nwa oge ndị ọcha bịalụ hold dearly to the custom of the land and tradition wee jụ na ha nwa eme ekwekwe na ohu akụ na uche agbagolu ndị nke nọ n'ụlọ maka ha na-adị na-ebupụ n'ịkpa. Ndị ọcha wee weta mgbamgba site na ndị ụka na ihe ha ga-abụzi bụ outcast, e wee sọbazie ha dịka ndị lụrụ alụ. Ụdị ihe ahụ adịbolo n'ala Igbo. Igbo bụ ofu nwee ofu nghọta nwe dị n'ala Igbo bụ na ihe Igbo na-agba kemgbe ụwa bụ bọyị na-eme na ọ bụrụ na-abịa nnu nwa m nwaanyị topụtelu ọ na-aga di o duru nwanne ya nne na nna na ọ bụ nwanne ya wee gaba di ebe nwe ka ọ ga-anọ dịka nwaanyị wee malụ ka esi edekwe nni, ka esi enete nwoke, ka esi asa nwa arụ. Ihe enwe niile anwụ ọ na-amụta bụ ihe ọ ga-eji wee nyelụ ndụ nke ya aka oge o tolulu wee gakwanụ di nke ya. Mmadụ ije ọzụzụ. Yes, ije ọzụzụ enwe ka nọkwa unto this day bụ bọnye anyị na-agba. Ị na-eme nka na ụzụ enwe ndị ga-abịakwute gị na-afụ ihe ị na-eme wee na-amụta. Ọ ga-abụrụ ọ bụrụ na ha kwụrụ n'okwu nke ha, ọ bụrụ na ị na-eme ọgwụ na-eme mma na-eweta ọtụtụ ihe niile eji aga ọrụ ugbo, ha nwee nwekwa ike mebia maka na ha amụta gị ya n'aka gị. Ọ informal education dịka ndị ọzọ ji kpọọ ya. Mmerụ nwa onye Igbo ka ji wee karịsịa luo echi ọzụzụ enwe ị na-aga abụghọ nọ
na-abịalugolu gị igolu mmadụ gbaa ohu bụ alụ n'ala Igbo ka ọ bụ maka kemgbe ụwa Igbo na-asọ nsọ ọbara a na-asọ nsọ mmegbu mmadụ o bụzi oge ajọ ihe anwa ji wee pụtaba ka iji wee fụbazi ọtụtụ ọgwụ a ga-ebutebezi na mba dị iche iche onye na-alụ ọrụ n'ugbo ya awakpu ya kidnapụọ ya weluga nye ozu na ogbuo ya na omee ofu ihe na ọga lee ya ọ n'aka nwa onye ọcha ka ya bụ nsogbu bido pụtaba enyebe ha egbe nyebe ha mmadụ iche ha ga-eji wee na-aga alụ ụdị ọrụ anwa ọ bụzi ebe anwa ka Igbo ji ọ bụghịzi ofu ndị nke nọ nyezielu ndị ọcha na-eriju afọ a na-edulu nwa ha in those early days na-agazi obodo ndị ọcha ha wee filo na ha emega arrive nwaanyị ọ bụ ha bụ the greatest instrument eji wee na-ana Igbo n'iyi ọ ya ka o ji wee dị wee luo taa na mkpụrụ ọnwa ha tinye n'ime anyị otu a ka ọ dị n'ebe niile ndị na-anụ ọgụ a sị na ha enweghị ike mbụ eze buru ibu ndị nke si na gị na ha ma anụkọ di na nwunye buru ibu mana gị na ya bụ nwanne na-azụ ofu nwa onye Igbo mana abịazie n'ọchịchị dịka ihe nke aka mechelu ụfọdụ ebula ya ka ị ga-esi wee ga tinyelu nwanne anyị dị ụta ịmakwa na onye nke anwa bụ ugwu na osu na ha adachịrọ ya nwa bụ nsogbu nwa onye Igbo ka luo echi mụ na-eme ka ya malụ na over 80% ọ dị embedded in our consciousness, over 80%. Till nwa onye Igbo amalụ eziokwu dị n'ihe a na anyị bụ ofu tutu ndị bịalụ wee gbaa anyị ohu akọ na uche wetara anyị different religion ọ ha nweji slavery bịa anyị amala ihe ọ bụ before nwa onye Igbo adịrọ wicked or evil ike igbu mmadụ na ọgwụrụ unyi ya na ọdakpu unye mmadụ n'ike mee ya alụ wee kpọrọ ya na mba ọzọ lefuo ya na ọ maghịzi ebe o si were bịa onye Igbo adịghị emebu ya ọ ka nwa onye ọcha bịara ka eji wee mebi ya den ndị enwebụ dị defender bụ ndị na-adịteti ihe na-eme n'obodo dịka m ji wee gụgolu gị ka ha si wee ya bụ ndị nọ chi ha nso bụ ihe ekpere ike mkpọ high priest or chief priest ndị chi na-anụ ọnụ ha na-anụkwa ọnụ mmụọ bụ ya bụ the true ọgọ mmụọ ndị a ka abịa mebizie ọ dịzị ka ha bụ ajọ mmadụ ya bụzi ajọ mmadụ why ha bụ the special breed and defender of the people. Ọ dị mma na nghọta nke m o wee bụzi na ọ dị ka ndị a bịara abịa oge a fụzi na ụdị ndị a na ha ma megbu ha otu esi emegbu ndị ọzọ maọbụ na ha mee na ọ dị ka wee mmụọ na-eche ha mezie eji baa ha afasị elu na ha nso kọtọbazie size na ha bụ si na ọba atụkasị dị ka esi kwu na ha nọpụrụ iwe ha iche. Ekene m gị kenekwenu ndị ọma na-ege anyị ntị n'onu dịka m isi wee kpụrụ n'ọnụ bụ ebe nke anyị madebelu ezi nwanne mmadụ tutu igbuo ihe dị ọcha n'obi mmadụ ị ga-enye ihe dị ọcha anwa aja afa aja afa anwa bụ ihe nwa onye ọcha nyere mụ na unu ka anyị weli ya na ha nwa bịalụ dịka ọtụtụ akwụkwọ shiwelu dị oge ha na-agagharị bụ nwa onye ọcha m chetakwa akwụkwọ anwa anyị gụkwalụ m ga-emekwa ka ya malụ ọ dị present day Benue steeti ewee gakwu nwaanyị anwa dịka esi dee n'akwụkwọ anwa wee na-ajụ ya ọkụ unu ji mmadụ achụ àjà onye ahụ ya ya ekwukwere ụdị okwu a ọzọ na ya anụbeghị ụdị ịdị ihe a na ntị na ihe eji achụkwa na àjà bụ ọkụkọ na anụ na mmadụ ịgagbu mmadụ ibe ya bụ alụ ka alụ edele ya n'akwụkwọ anwa o iji wee zikọ gị na Afrịka gbasara igbu mmadụ na imegide mmadụ ibe ha bịara abịa na be anyị ndị anụnwebuchi ndị ji okwu ezionu enwere ka ị ga-esi wee weta mgbamgba ka onye eziokwu wee kwe gị ka ị trivụọ except na inyere ya bad name. Ndị enwe bụ ndị bụ the adherent bụ ndị ọ na-achị bụ ndị ọ na-ezi ozi ịgazie pollute the mind of these people na onye a na-alụrụ ọrụ bụkwa demon na okwenye ekwensu gị hapụkwa ya na unuju ya jụọ ihe niile unu anụkwana ha na ọ gbaghụkwana ụlọ imekọ ha nwa asọbazie ndị anwụ oyi nwaanyị ọ bụbụ respect ka a na-enye ha respect ahụ a na-enye ha bụ adịghị ekwe ka ihe ọbụla bụ mkpagbu mmetụ ha ka ha yala ibe arịrị mere ọ bụrụ na ha na-abịa na mmiri ịbịachulu mmiri onye ọbụla agbanyebelu ha kwanyelu ha ugwu
Just like you would respect an elder walk into an auditorium or audience. Dịka ndị dị nsọ. Dịka ndị dị nsọ. So a na-avụ dịka ndị dị nsọ, ndị ọ ga-abụrụ abụ n'imegbuo ha na mmụọ nsọ ha ga-abọ ọbọ n'ebe ọ dị ukwuu. So otu a ka o si wee dị nwanne m, a ji afọ ahụ enyelụ ha ka ọtụtụ ndị bịara utote na-abịakwa onwe onye acha na-ada acha akwa na-enye ọtụtụ ihe a na-enye na-eburu ihe dị n'ala anyị na-ana bụ nke iru kịta chọpụtagolu nke bụ eziokwu dị n'ime ya na ndị a bụ ihe ọzọ ka ha ji maka ya wee bịa ebe a. Anyị nwe bidozie wee kpọbazie onwe anyị asị, anyị abụghịzi ofu. Ekene m gị. Ọ dị mma. Na nchịkọta okwu, ama m na-ewe ndị ọzọ were ajụjụ ga-ajụ ofu ajụjụ ma ọ bụ tupu na ekpekọtasị ewere ajụjụ n'ihe ọzọ kụziere anyị ugbu a. Ọ dị mma. Ọzọ nke na nchịkọta okwu, ihe niile e kwuru ebe a gosi na Igbo niile bụ ofu na gboo, mana ndị ọcha bịa fụzie na ewere ndị na-efe Igbo mere na Igbo dị ile oge ahụ wee butezie nkewa ka e wee ike wee merie ahụ oge ahụ dịka ha kọnkagoro ndị ọzọ ka esi ekwu ya. Achọghịdị ka a ga-esi wee mee ndị Igbo ebutezie nkewa n'etiti ha. Otu akwa ka ọ dị n'ebe niile, ofu ihe anwa ka ha ji wee gaa, mana nke a bụzi nke ka wee jide anyị karịdị ọlị ka ọ ka wee jide ndị anyị wee ike mkpọ ndị Yoruba na ọba Hausa. Maka na ebe a ka ya bụ ihe na owere bịazie n'uju ya, maka anyị mabụ ndị na-esolu ihe mmụta were na-apụ mmelụ na ịbịa na mba ụwa niile, anyị ka wee gbasosie nwe onye ọcha ike. Enweghị ebe ndị ọcha niile ị ga-elu ịra afọ nwa afọ Igbo. So site na ya bụ ihe anyị wee nwezie a greater division, which the last one ha mebezikwelu bụ imeke sure na cut to line finally from our root. Bụ ya bụ isi na-awa gị ebe ọbụla anọ na asị gị nọ ndị village na-eme gị afọ ọbụla taa gị asị gị nọ ndị village na-eme gị ọkwa na go village efuzie na ọtụtụ ga na-agwa gị tata my papa say abịa Igbo, my mama say abịa Igbo, mana o nwerezikwa ike ịga nwube nna ya anwa. Maka gịnị? Ụjọ enwe atinyegolo religion bụ propagator of lies and fear. Atinyego ha, enwerezi ụmụnna gị na ụmụnne gị ị ga-abịa nso ọ dị extent oluzilu. Ọ bụ just na oluzilu maka ịgbasara osu na ọ bụ ihe a. Mana magwelu na even before that time eji wee kpọba osu dịka anyị ji wee lụtụ aka. Ha gwaghịzikwe gị maka ume bụ ndị nke a na-akpọ ume. Enwere a lot ọ gabulu mkube ọ kabulu ibu about 7 types ihe bụchi usoro ya na ha yi. Ewe ike anyị ga na-ewere ya na n'oge ọzọ ekwubeze ma osu ma ọbịa ma nke osu ka arụtụgoro aka ugbu a. Ihe na-agwa ya maka osu bụ na ọ bụ ndị kwesịrị ike na chi ha. Ihe m na-enye gị kịta na mpaghara kịta mụ bụ onye ụgbọ ọka. Ọtụtụ ndị enwe a na-enegara anya na ọha nwa bụ osu bụkwara ya agaji ọfọ. Osu bụ ohu ọ na-abụ agaji ọfọ mba ha na-aga aja ana jikọrụlụ nkanụ anyị a wee maa atụ wee gaba n'ebe ọzọ niile dị iche iche. Ọtụtụ ndị enwe a na-efe ilu na ha bụ outcast bụ ndị bụ the special breed. Ha na thrive in so many things ha na-eme. Bụrụ ya bụ ndị nwe obodo. Yes, mmụọ dị ha na-arụ bụ ndị nwe obodo. Maka na this bad name enyelụ ha ka eji chọ na ọha abịala abịa, mana nwaanyị ọ bụ ha na-agọ mmụọ obodo. Onye bịala abịa ọ na-agọ mmụọ obodo. Melu na enwere ihe onye ojii meketelu ka ọ ga-aganye ya ọ gabulu popu, maka na onye oche enweghị ike ikwe ka onye ọbịambịa bịa gọba mmụọ anwa ọ na-efe na be ha buchi ya. Taa ka o si welu dị. Go and check the history. Ọtụtụ ndị niile nọ n'ukwu mmụọ na-eme n'obodo na-aga ifu na ọha nwa bụ ihe na ebe anwa bụ the special breed. No ha ghọtara na this thwarting bụ ihe bịa mee anyị na ha dị n'ilo na ọba asịsị na nke a dị iche nke a dị iche. Igbo bụ ofu. Igbo bụ ofu. Ọzọ anyị na ndị enwe niile bụ ndị gbakọtara ọnụ wee zaa Igbo wee bụrụ Igbo bụ ha bụ Igbo. Ofu ihe ka ha na-edifendị. Ihe Igbo na-emebu bụ ịfụ nwanne gị bụ oge a na-migrate. Ị nwere ike ịga ahịa ịfụ nwanne gị si gị na ya na-akọtakwanụ ji, mana ji adịghị emeta na ụdị aja ana nke ya nọ. Isi ya bịa aka na nwanne m
maka na ịma na Igbo bụ ofu ọ bịazie na be gị anwa inye ya afụ ọ na-akọji anwa ọ na-emete ọ dị mma ọ nationalize ya n'ọnwa anyị ebe anwa dịka o si were kwesị wee lue echi aka na nationalize in different places mana onye nweghị nationalize ya n'ebe ọzọ ọ na bụ ohu na be nna ya wee pụba nke ahụ bụ ashị ọ bụrụ enwecha ọtụtụ ndị Igbo kịta na-anwa na-ama anatara onwuji bụ ndị gachara Amerịka na Adam enwe ndị nọ Europe enweghịzi ike ịma be nna ha kịta because ha adịgo too old to come back home. Why ha bụcha bona fide sons and daughters of Igbo before they left for township. Ọzọ maka ịchịkọta ewu ihe miri emi ikwuru na ndị wu obodo na-agọ mmụọ be ha nke mere na ụfọdụ ndị ọzọ nke bịara ebutere nkewa n'etiti ha na ụmụnne ha bịazi na-asị na ụfọdụ jiri ike wee banye ịgọ mmụọ obodo na ha anaghị adịte ndụ aka ha ma adute maka ọ bụrụ ha ka e nyere ọtụwa ya n'aka ada aghọta ya n'anya ịma na abịa welu dịka m ji gwa gị this pollution bịa dị too large na anya ama ekwuchi ya sọsọ n'ebe a maka na anyị nwelu nkem one na one iji welu chịkọta ihe anyị na-ekwu ebe a onye ka iji wee fụ na ndị be anyị na-agwabụ oge okwu asị gị na ada azụ eze azọ in other words n'ihe na-eme onwe ya mere ụfọdụ nwere ike ịjụ gị kịta na-asị gị onye ebuchi ọbụla afọ ọbụkwala ajụjụ ifụkwa onye ọzọ afọ ya bụ Chibuike ọ sagokwa ajụjụ anwa Chinwe Ndụ ọ sagokwa ajụjụ anwa ụta ka o si welu dị oge mbụ aka ji ọfọ Osu Igwe Ugbeja and so forth and so on ada azọ ya azọ ndị nọ mmụọ nso na-asị na-ekwu ihe onye a bụ etrend bịa in that category mana mgbe ewetaziela anyị after ihe gbasara ndị ọzọ ndị chili eyọm ndị kalụ mma niile bụcha instrument of truth Igbo ji wee bilu bụ the true custodian of cultures onwe onye ọcha wee wetakwaziela anyị nke a na-akpọ igwe tata na-anọghọ na omenala Igbo mgbọsị bulu gboo ịfụzie kịta ịfụzie na-azụ igwe azọ so ndị uche chọrọ iji tụrụ igwe wee refute oge na a na-azụ ya azọ maka na ha dị politikal ọtụtụ ndị enwe niile echiri igwe tata kedu ebe ha na-aga ị ga-afụ ha n'ụlọ ụka ebe ha ji afa onye mbịambịa wee na-ekpere ana mmụọ mana ịkpọ ha sị na ha bụ custodian of culture ọ bụrụ custodian of culture ka ha bụ alụ mere Igbo a na-ahọta dịka esi ahọta ndị ọchịchị na obodo a na-ahọta ha and onye na-enye certificate of operation bụ ofeke egbubeghị ewu egbubeghị na ya mara ihe dị n'ọdịnala ụfọdụ n'ime ha malụ ihe gbasara ịnyịnya na ọba efi and ọ bụrụ na isoro usoro ha bụ ụzọ ha chọrọ ka isoro bụ ndị gọọmenti abịakwanalụ gị asambodo ihe nwere niile eji eme ya bụ gịnị to tell you that na otego gọọmenti etiti ọ bụ ndị ọcha hibelu na-achọ way to further pollute our culture and tradition ya bụ ihe melu efuzi onye ga-adụ loyal ga-ewetakwa alụ karịa ewelu certificate nye ya even na ọbụgodu na ndị ahụ ọ bụrụ obodo ji aka ha rọpụta ya a ga-enye ya ka ya na ndị be ha ga-enwebe nsogbu ọ dị mma ajụjụ a the same pattern anwa nwa onye ọcha setelu bụ the standard ka a kaji arụ ọnụ a lot of government agencies ọ bụghị of our good most times. Ọ dị mma okwu a miri emi mana anyị ga na-ewere ya na nge ọzọ ewezi ka ajụjụ bụ na chọọ ịjụ ajụjụ akara ekwentị anọ n'ihu onyonyo gị ka ị ga-eji wee ike wee jụzie ajụjụ ọzọ n'ụbọchị ọzọ na n'oge ọzọ ụmụ ihe dịka ume ọzọ ama m na ị ga-ewepụta oge kọwakwa maka ume m ga-akọwakwa ndị nke fọlụ ndị nke fọgasị nke okike dịka m si wee madebe ewezi ka o si dị ịkpọ n'akara ekwentị anyị fụ n'ihu onyonyo gị maka ajụjụ ọzọ anyị ekene gị rinne ya dịkwa gị na ma nwanne m daalụ rinne ọnụ si na ewere ajụjụ ọnụ chọrọ ịjụ ụmụaka m na ha nọ ha ka na-amụta ọ dị mma daalụ